Akwụkwọ Ọpụpụ isi nke 29. Nke a bụkwa ihe ị ga-eme ha ido ha nsọ, ka ha wee bụrụ m ndị nchụàjà. Were otu nwa oke ehi na ebule abụọ nke zuru oke, na achịcha ekoghị eko, na ogbe achịcha ụfọdụ ekoghị eko nke a gwara mmanụ, na mbadamba achịcha ụfọdụ ekoghị eko nke e tere mmanụ. Ụtụ flọọ nke ọka wit ka ị ga-ewere mee ha. Ị ga-etinye ha n'otu nkata, bute ha nso n'ime nkata ahụ, ha na oke ehi ahụ na ebule abụọ ahụ. Erọn na ụmụ ya ndị ikom ka ị ga-emekwa ka ha bịaruo nso ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute. Ị ga-ewere mmiri saa ha ahụ. Ị ga-achịrịkwa uwe ahụ, yikwasị Erọn uwe ime, na uwe mwụda efọd na ihe mgbochi obi, werekwa ihe okike nke efọd nke onye ọka akpara kee ya. Ị ga-ekpukwasịkwa akwa nkechi ahụ n'isi ya, tinye okpu nsọ nke onye nchụàjà n'elu akwa nkụkụ isi ahụ. Ị ga-ewerekwa mmanụ otite mmanụ ahụ wụkwasị n'isi ya, wee tee ya. Ụmụ ya ndị ikom ka ị ga-emekwa ka ha bịaruo nso. Ị ga-eyikwasị ha uwe ime. Ị ga-ewerekwa ihe ike n'ụkwụ kee ha, bụ Erọn na ụmụ ya ndị ikom. Ị ga-ekekwa ha ihe ike n'isi. Ha ga-enwekwa ọrụ nchụàjà site n'ụkpụrụ ebighị ebi. Ị ga-emejikwa aka Erọn na aka ụmụ ya ndị ikom. Ị ga-akpụpụtakwa oke ehi ahụ nso n'ihu ụlọ ikwu nzute. Erọn na ụmụ ya ndị ikom ga-ebikwasị aka ha n'isi oke ehi ahụ. Ị ga-egbukwa oke ehi ahụ n'ihu Jehova n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute. Ị ga-ewere ụfọdụ n'ime ọbara oke ehi ahụ tinye n'elu mpi niile nke ebe ịchụ àjà na mkpịsị aka gị. Ọ bụkwa ọbara niile ka ị ga-awụsị na ntọala ebe ịchụ àjà. Ị ga-ewerekwa abụba niile nke na-ekpuchi ihe ime, na mba imeju nke dị n'imeju, na akọrọ abụọ, na abụba nke dị n'elu ha, suo ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esisi ụtọ n'elu ebe ịchụ àjà. Ma anụ oke ehi ahụ na akpụkpọ ya na nsị ya, ị ga-esinye ya ọkụ n'azụ ọmụma ụlọ ikwu unu. Àjà mmehie ka ọ bụ. Otu n'ime ebule abụọ ahụ ka ị ga-ewerekwa. Erọn na ụmụ ya ndị ikom ga-ebikwasị aka ha n'isi ebule ahụ. Ị ga-egbu ebule ahụ, were ọbara ya wụsa n'ebe ịchụ àjà ahụ gburugburu. Ị ga-abọkwa ebule ahụ n'ọbụbọ ya, saa ihe ime ya na ọrụ ụkwụ na ọrụ aka ya, tinye ha n'elu ọbụbọ ya na n'elu isi ya. Ị ga-esukwa ebule ahụ niile ọkụ ịbụ ihe na-esisi ụtọ n'elu ebe ịchụ àjà. Àjà nsure ọkụ na-esurere Jehova ka ọ bụ. Ihe isi ụtọ, àjà ọkụ a na-achụrụ Jehova ka ọ bụ. Ị ga-ewerekwa ebule nke ọzọ. Erọn na ụmụ ya ndị ikom ga-ebikwasị kwa aka ha n'isi ebule ahụ. Ị ga-egbukwa ebule ahụ, were ụfọdụ n'ime ọbara ya tinye n'ọnụ ntị aka nri Erọn, na n'ọnụ ntị aka nri ụmụ ya ndị ikom, na n'isi aka nke aka nri ha, na n'isi ụkwụ nke ụkwụ aka nri ha. Wụsakwa ọbara ya n'ebe ịchụ àjà ahụ gburugburu. Ị ga-ewerekwa ụfọdụ n'ime ọbara nke dị n'elu ebe ịchụ àjà na ụfọdụ n'ime mmanụ nke otite mmanụ ahụ, fesa n'ahụ Erọn na n'elu uwe ya, na n'ahụ ụmụ ya ndị ikom, na n'elu uwe ụmụ ya ndị ikom tinyere ya. Ọ ga-adịkwa nsọ, ya onwe ya na uwe ya, na ụmụ ya ndị ikom na uwe ụmụ ya ndị ikom tinyere ya. Ị ga-esikwa n'ebule ahụ were abụba ya na akụkụ ọdụdọ ya, were abụba na abụba nke na-ekpuchi ihe ime ya, na mba imeju nke imeju, na akọrọ ya abụọ na abụba nke dị n'elu ha, na ọtakwa ukwu aka nri ya, n'ihi na ebule nke mmeji aka ka ọ bụ. Na otu ogbe achịcha, na otu ogbe achịcha agwara mmanụ, na otu mbadamba achịcha site na nkata achịcha ekoghị eko ahụ nke dị n'ihu Jehova. Ị ga-atụkwasị ha niile n'ọbụ aka abụọ nke Erọn na n'ọbụ aka nke ụmụ ya ndị ikom, feekwa ha ka ha bụrụ àjà ofufe n'ihu Jehova. Ị ga-anarakwa ha n'aka ha, suo ha ọkụ ịbụ ihe na-esi isi ụtọ n'elu ebe ịchụ àjà, n'elu àjà nsure ọkụ ahụ, ka ha bụrụ ihe isi ụtọ n'ihu Jehova. Àjà ọkụ a na-achụrụ Jehova ka ọ bụ. Ị ga-esikwa n'ebule nke mmeji aka nke dịrị Erọn were ọkpụkpụ obi ya, fee ya ka ọ bụrụ àjà ofufe n'ihu Jehova. Ọ ga-abụkwa oke ị nwere. Ị ga-edokwa ọkpụkpụ obi nke àjà ofufe nsọ, ya na ọtakụ ụkwụ nke àjà mbuli nke a na-efe, na nke a na-ebuli site n'ebule nke mmeji aka ahụ, bụ site na
nke dịrị Erọn sitekwa na nke dịrị ụmụ ya ndị ikom. Ọ ga-abụkwa ihe Erọn na ụmụ ya ndị ikom ga-enwe dịka ụkpụrụ mgbe ebighị ebi sitere n'aka ụmụ Izrel, n'ihi na àjà mbuli ka ọ bụ. Àjà mbuli ka ọ ga-abụkwa sitere n'aka ụmụ Izrel site n'ihe àjà niile nke àjà udo ha, bụ àjà mbuli ha a na-ebuliri Jehova. Uwe nsọ Erọn nwere ga-adịrị ụmụ ya ndị ikom ndị ga-anọchi anya ya, ka e wee tee ha mmanụ n'ime ha, mejukwaa aka ha n'ime ha. Ụbọchị asaa ka ọ ga-eyiri ha bụ onye nchụàjà ahụ nke ga-anọchi ya site n'ụmụ ya ndị ikom mgbe ọ na-aba n'ụlọ ikwu nzute ije ozi n'ebe nsọ ahụ. Ma ebuli nke mmeju aka ahụ, ị ga-ewere ya sie anụ ya n'ebe dị nsọ. Erọn na ụmụ ya ndị ikom ga-erikwa anụ ebule ahụ na achịcha nke dị na nkata ahụ n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute. Ha ga-erikwa ha bụ ihe eji kpuchie mmehie, imeju aka ha na ido ha nsọ. Ma onye ala ọzọ agaghị eri ha n'ihi na nsọ ka ha dị. Ma ọ bụrụ na ihe a fọdụ site n'anụ nke mmeju aka ahụ maọbụ site n'achịcha ruo ụtụtụ, ị ga-esurekwa ihe fọdụrụ n'ọkụ. Agaghị eri ya n'ihi na nsọ ka ọ dị. Ị ga-emekwa Erọn meekwa ụmụ ya ndị ikom otu a dịka ihe niile si dị nke m nyeworo gị n'iwu. Ụbọchị asaa ka ị ga-emeju aka ha. Oke ehi nke àjà mmehie ka ị ga-achụkwa banyere mkpuchi mmehie kwa ụbọchị. Ị ga-ewepụkwa mmehie n'ebe ịchụ àjà ahụ mgbe ị na-ekpuchi mmehie n'elu ya. Ị ga-etekwa ya mmanụ ido ya nsọ. Ụbọchị asaa ka ị ga-ekpuchi mmehie n'elu ebe ịchụ àjà ahụ wee doo ya nsọ. Ebe ịchụ àjà ahụ ga-abụkwa ebe nsọ kachasị ebe nsọ niile. Ihe ọbụla nke na-emetụ ebe ịchụ àjà ahụ ga-adị nsọ. Ma nke a bụ ihe ị ga-achụ n'elu ebe ịchụ àjà ahụ: ụmụ atụrụ abụọ nke gbara otu afọ kwa ụbọchị mgbe dum. Otu n'ime ụmụ atụrụ ahụ ka ị ga-achụ n'ụtụtụ, chụkwa nwa atụrụ nke ọzọ n'etiti ehihie na anyasị. Otu ụzọ n'ụzọ iri nke otu efad ụtọ ọka flọọ agwara n'otu ụzọ n'ụzọ anọ nke otu hin nke mmanụ asụrụ asụ ga-adịrị otu nwa atụrụ ahụ, ya na otu ụzọ n'ụzọ anọ nke otu hin nke mmanya vaịnị ka ọ bụrụ àjà ihe ọṅụṅụ. Nwa atụrụ nke ọzọ ka ị ga-achụkwa n'etiti ehihie na anyasị dịka onyinye ịnata ihe ọma e nyere n'ụtụtụ, na dịka àjà ihe ọṅụṅụ ya. Otu a ka ị ga-eme ya ka ọ bụrụ ihe isi ụtọ, àjà ọka na-achụrụ Jehova. Ọ ga-abụ àjà nsure ọka na-esure mgbe dum ruo ọgbọ niile unu n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute n'ihu Jehova, ebe m ga-ezute unu ịgwa gị okwu n'ebe ahụ. M ga-ezutekwa ụmụ Izrel n'ebe ahụ. A na-ejikwa ebube m doo ụlọ ikwu nsọ. M ga-edokwa ụlọ ikwu nzute nsọ ya na ebe ịchụ àjà ahụ. Erọn na ụmụ ya ndị ikom ka m ga-edokwa nsọ ịbụrụ m ndị nchụàjà. M ga-ebikwa n'etiti ụmụ Izrel, m ga-abụkwara ha Chineke. Ha ga-amarakwa na mụ onwe m bụ Jehova Chineke ha, nke mere ka ha si n'ala Ijipt pụta, ka m wee biri n'etiti ha. Mụ onwe m bụ Jehova Chineke ha.